Odinana Igbo, Odinana Igbo, ịmana o nwere ọdụ na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye malite mmadụ ọdịnala n'ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye malite mmadụ ọdịnala n'ụzọ ndụ gaba n'ihu. Ugochi tubelu gadi, Ugochi tubelu temple ọ ya adị, maka na eziokwu anwụ chacha. Ndị okenye ihe anyị front and back, front and back. Faja sị kara aka ghọrọ uru Igbo si anyị hapụ nke anyị na nke maka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ okpuru ụka mmadụ Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si n'ọma nne ọdịnala ọma nwụchacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi. Chukwu abịa ma gwa ume ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Ka anyị dobiri ebe a, anyị abịakwana n'ụbọchị tata bụ afọ. A sị m na afọ taa ya pụtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Anyị abịakwa n'oge awa nke eziokwu ka ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na nọ n'isi. Maka ndị ọpụta abụ izi ha na-esonyere m n'oge awa nke eziokwu all over the globe. Afọ abụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ onye isi nchụaja Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi n'ụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist, I will answer. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ ihe niile continuation of what we discussed yesterday. But however, network rudely interrupted us, so we stopped without doing our normal closing rituals. However, today we continue the part 2 of that topic. Nke pụtara ọ bụrụ na mmadụ na-achịghata n'ọdịnala, anyị na-ekwu na ọ bụrụ afa onye ụwa bụ ihe izizi onye a ga-ebu ụzọ gwa. Maka na ige ntị ị ga-aghọta reason ji wee kọwara ya ndị mmadụ. Ndị mmadụ nkụzi mmadụ na-eji ihe ọmụmatụ wee kọwara gị etu ihe ga-esi ghọta ya odoghị anya in simplest form. Mana bifo anyị gawa n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Febụwarị ga-ebidokwa na Febụwarị 6th wee kwụsị na Febụwarị 19th, all 14 days rituals. Ndị na-esonye bụ na aja amadogo ka esi eme ya, mana maka gịwa bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ aja mbunye na aja pụta ihe. Aja ndị na-eje achụ na tempụl ụtụtụ ọbụla
n'isi ndị niile sonye na ya bụ aja ya na n'isi ndị Friends of the Temple. Ndị na-esonye na aja bụ na achụcha aja ụbọchị a na-ebibie aja ihe mme, a na-achụzi aja nsure ọkụ n'ụbọchị ndị ọzọ wee ruo n'ụbọchị a ga-achịkọta ya bụ 19th achụ aja ihe mme gbukwazi ebu wee mee saraka. And anyị kwuru na ị nwere ike isonyere anyị na aja anywhere all over the globe. Distance abụrụ ịbara ya na ọrụ mmụọ maọbụ aja ọbụla anyị na-achụ Ugochi tubelu na temple. Ọ bụkwa na ya bụ 19th niile nọ nso chi bịa sonyere anyị ma saraka anyị ga-emere ụbọchị anwa, you are invited. Ọnwụgo ndị mmadụ ebukubego ya bụ aja ndị na-esonyere anyị kwa mgbe. Ọnwụgo ndị buku throughout the year 2023. So mana ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja maka ndị ọfụ ka ndị na-ekwu maka ya, ihe ị ga-eme wee forward ọrụ 3 prayer request gị, then make donation token to the account number, then chat them na WhatsApp. Akwa ndị other details I need from you ka anyị nwee ike bukuo gị na ndị ga-eso na ya bụ aja. Echefukwana na ị nwere ike isonyere anyị from anywhere all over the globe. And echefukwana na ya na-eshow ihu ọrụ na social media maka na ọ dịrọ necessary. Nọọsụ ndị sonye na ya bụ aja ga-enweta usoro anyị si achụ ya bụ aja ka a ga-esendịrị ha so na WhatsApp. Mana onye ọbụla eso na ya bụ aja ama enweta ihe onyonyo gbasara etu ya bụ ihe si ga, maka na ịma na usoro nsi eme na adịghị esho ihe ọrụ na social media. Nke a ọkwa dị mkpa. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja, chat ya m na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ọkwa ọzọ dị mkpa bụ echefuna na ụbọchị Mọnde and ụbọchị Tọzdee bụ ụbọchị anyị na-enwe ministration. Ya bụ ministration bụ ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ndị niile na-esonyere anyị na administration anyị using ọdịnala method. Anyị kwuru ụbọchị Mọnde ụbọchị Tọzdee abụrụ ụbọchị anyị ji achụ aja ihe mme ọbụla. Ụbọchị anyị ji ekwubi okwu maka na ike dị n'okwu ọnụ. Ụbọchị ya ka anyị ji achụ aja dị iche iche maka ọdịmma ndị niile na-esonyere anyị, ndị Friends of the Temples, ndị partners anyị, and our fans all over the globe. Ị nwekwara ike isonye na ya. Ọ nwere ndị abịa bụ na temple mana ha na-enye testimonies. Abụrụ m onye na-eshare testimonies. Mana ebe ọ bụla ị nọ all over the globe, Ugochi tubelu na temple is located in the east. So ebe ọ bụla ị nọ, face here east. Kpọkuo mmụọ onye na-eri oke na taata bụ afọ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, yọzie mmụọ onye nọ na temple entities of powers ka iketa oke na aja na ọfọ niile anyị gwọrọ ma chụkwazie n'ụbọchị taa. I can tell you the truth, onwego ndị si n'ụzọ na-eto alite elele pụrụ iche, nweta uru pụrụ iche, mana ha bịa na temple. It's a thing of the mind. And ebe ọbụla ya agba n'iru, ebe ahụ ka ngozi ga-eru. Ịghọtara ya? Nke a bụ ihe kwesịrị ịma. Nke ọzọzie bụ ya bụ our Nollywood movie. Obere oge, I can tell you before weekend, ị ga-enwetawa the promo. Ị ga-enwe ike ịwọchi ya na my Facebook page and my YouTube channel. So onye ọbụla ịchọ ka ọ watch ya video, invite the person to follow our page or subscribe to our YouTube channel. Ka ha wee so na ndị isi ga-watch our video, our Nollywood first movie. Then with time ndị mmadụ ga-watch here na DSTV and the GoTV and rest of them, other cables. But for now, ọ ga-agwụrụ my fans ga-ebu ụzọ wee enjoy nyanwụ videos. Daalụ. Anyị bata n'isiokwu anyị dịka anyị si wee kwu na network rudely interrupted us yesterday. We couldn't round up the way we normally do. So because of that, today I will digress a little to ihe anyị kụzi yesterday wụ part 1. Then I will gawazie na part 2 nke anyị ji bịa taa. Gịnị bụ isiokwu anyị? Isiokwu anyị bụ anyị kwuru wee kọwaa ya n'ododo anya wee sị na ịkpọtụchi onye ụwa abụrụ onye nwa bụ the first thing ị ga-eme when you come back to Odinana Igbo as a novice. You know why? Reason is that all these years you have been following white man religion, ndị ụka ọbịa, you have committed lots of abominable acts. Maka na ndị ụka ọbịa enwere nsọ na agbụrụ ha
maka ife ihe ndị ụka ọbịa mere anyị na abụrụ a nwatakịrị na-erupụziri nna isi. Children of nowadays can boldly disobey their parents without any form of remorse. I can tell you, it wasn't like this in the past. Ndị ụka ọbịa, ndị nna nna anyị, our moral, our ordinary culture, our ordinary spirituality encourages high moral value to the extent that no child will stand open in open confrontation with his father. Etu ọ dị mgbe gboo. Mana ụwa kịta ndị ụka anyarị jeziri mee ụmụazị kọwara ha na they can actually confront their father. You know why? Don't worry, agwara gị na very soon ụmụ nkụzi anyị na-akụzi anyị ga-acha na movie. Ihe mere n'ụwa, I remember the story my father told me when he was alive. What happened is that ndị ụka ọbịa ha ji aghụghọ wee bata. Mgbe ha batara, ha bụ ụzọ bịa bụ ndị Portuguese bụ ndị izi butere ozi ọma n'ala Igbo. But they failed. When they failed, the reason why they failed is that ha gara n'obi dị iche iche na-agwa ndị mmadụ na ha bịara ịkụwa maka Jesus. They failed. Our forefathers rejected them woefully. Now they went back to drawing board and now brought more Mabwe and the smart and Mabwe and the Connie, Condi, the one kind of more how well draft all the British people. Oh, yeah, but I didn't get no caroom. Oh, Shanahan, one leader in Dutch. Then no car Anglican. Only leader in Habo, Jasham Samurai Jai Crowder. These men are with British brain. Instead of Yoku Basalo, Chia Haji Makebia, Hadabazilu, been abandoned and Naya. Sister no more Kamano Kesiako, Kesia there. One doke, see, I don't know. Can they know Makahumbu, Ukumbu? Then I tell our angels. Then I willingly. Although I never said the woman called the Malo Kesiago, Kesia. Without knowing that these people were to your motive, only had been over Casquan. I can tell you for fact, I have been to India. I can tell you for fact that Nda colonized India. Or have colonized India. But go to India today, they don't joke with their religion. They don't joke with their culture. They don't joke with their language. I remember when I was in India, I speak their language, Hindi. Hindi is their natural language. That their Hinduism, they don't joke with it. You know what I mean? How Manakayandi Bible. Makanari didn't Naya. Umwana Boro Eri Candigo. All over the globe. Umwana Borondo Kobia. Then our Harando Kobia Candigo. Notaria, I had the idea because Haja. Oh, yeah, but I need early missionaries. Name them, no Karum, Dakan, the Methodists. Had the all of these schools and hospitals. Imagine having. They are asking our parents to send their children to school. How will you say that to the region and Kusi Basaro Jesus? They embedded it into school curriculum. Ebeze can one case here, who case here there. A Kusiere Makachika. If that is that very smart. Now, Ikusi the region has nothing to do with the development. Chinese today did not accept British religion. India did not accept British religion. Colonize us, but forget about our culture and religion. They stood their ground. But our forefathers had received life. But don't worry, some of our ancestors are regretting back now to take it by fire by force. You know what I mean? Oh, so you're not worried. Now some of the awakening is too much now. Yes, I agree. No, but the way you over, I want to have I know, but I can tell you in the right sense, the awakening is much now because some of our ancestors are reconnected. Now, if I am miserable now, if you go see them no Christian religion knowledge, I was here to care what happens in school. Yes, I remember during our time, every Thursday I sent a memorial instruction. I forced all the PJ. I didn't
mana iji gosi na ọ bụrụ datin bụ ihe ga-eme gị ka ị bụrụ inwe academical knowledge. Ndị China and India are doing marvelously well economic wise and technology wise, mana ha studies ya nke ịghọtara ya. Ga ebe a na-ele engine, ebe a na-ele door tools, ebe a na-ele motor parts, ebe a na-ele pharmaceutical shop. I can tell you more than half of the product ngwaahịa gbasara shop is either from China or from India. To show you that if these people can develop these things without reading CRK, sorry, no, aha Jesus, to show you that aha Jesus has nothing to do with development. We would have gone far more than that. Man had die, we're not here to buy us. If we have this, I'm going to end up one. However, na mgbe a na-enwe onye nkuzi, I mean, na mgbe ahụ na reverend fada adọrọ too much, na mgbe a na the whole a na-edo niile nnewi ihe nwere ebe a one fada na-akpọ fada kettle, according to my mom. During that time when fada kettle, enwezi ndị nkuzi ụka na like oraifite nwere ofu onye nkuzi ụka, ịtụ akịsị ụka si onye nkuzi ụka ahụ catechist. Ihe ọ ga-eme bụ ana m achọ ịgwa etu ha si wee rie anyị. Yes, ihe a meziri bụ na onye nkuzi ụka abịa ụbọchị Mọnde, ọ jụọ ha kere ndị niile bịara ụka onye ụka ya ụbọchị ụka, ụfọdụ ama abịa onye punishment, o nwere gosi nsogbu ahịhịa ma ọ jee emebe nke abụọ. In order to avoid such punishment next week, ije. That is what my father told me. Maka my father so na ndị gụrụ ihe na-akpọ standard. Yes, ọ go to standard 6 then. Then maka standard ka enwe before emechazi nwe primary. Now standard ya 6 ya nwa ọ gụrụ, o wesị na abịa enye punishment ya nwa. Ezi punishment ya in order to avoid it next Sunday bịa. Ịbịa kiri ha ya agwa gị. Ọ bụrụ na nna gị kpọọ gị na ọ na-eme agwụ, ga-edela gị ọkụkọ agwụ n'ikpere arụsị. Nna gị kpọọ gị na-ala eri ji, ga-eje na nọọ ihe ndị ọgọ mmụọ. And so on. So mezi ụmụazị ha batazi a na-akpọzi ike Chukwu bịa ka eme mmụọ chekwa ngwuru, mmụọ nchekwa ngwuru, mpara ya ga-eme. Ịfụrụ ya for the first time. Children bidozie disobey their parents. Agwazie gị n'iwe ike disobey nna gị ma ọ bụrụ na o tinye gị ihe ọ na-abụrụ ihe ụka gwara gị mee. Ịghọtara ya? So ịchọwa ebe stubbornness ihe kpatara ebe ji corrupt our people, our children, je disobey their parents. Ebe mpụs wee bido jide ndị ụka anyị responsible. Ịghọtara ihe na-ekwu? Yes, ọ ha bụ ndị izi gwara nwatakịrị wee ma na-enwere ike ịtụ ndị ya challenge. Ọ dịbụrụ echi ọnwa okenye ịma lugolo ebe 18-19 jee dụọ ya na mgbara nwatakịrị ọ na-asa nri okwu n'ụdị ya. So ebe a ka mpụ na ọtọ nọọsụ wee bido kịta na agbụrụ a nwata nwanne dị nwanne ya. Mgbe Igbo ọdịnala Igbo dị enwe high moral value, a na-ekwute ekwute na ntị. Ọ bụrụ nsọ na agbụrụ anyị nwere kedọ gara na anụ ụbọchị anyị na-eji na news asị na nwatakịrị dị na-ere nne ihe a na-arụ n'ụwa kịta dị egwu. Nsọ a na-adọrọzie ụfọdụ a na-ekwuzi okwu ndị nke kọzin na ọ bụrụgoro ọmata na nwaanyị na-edide nwaanyị ibe, nwoke na-edide nwoke ibe, ụmụ mpụ na ụtọ na imechasị na o nwere ihe o mere na Jizọs pụtara n'obi ebere so mesịpụ onye gwara ya. Ihe nwere ike ịnwe n'ụlọ ụka vocation system, go and read it. God can never be mocked. Whatever you sow is what you reap. I keep quoting it. Go and read it. Whatever you sow is what you reap. But I had that na Jesus jupụtara n'obi ebere is so merciful. Ọ bụrụ na imecha mpụ na ọtọ nọ si agbapụta gị ṅụrụ ya, show hallelujah amen, say thank you Jesus, share crocodile tears, thank you Jesus, agbapụta gị onye gwara gị, just like that. So on that mere ihe mpụ igbu mara mgbe gburugbo na ụmụnna m, o nwere ebe ndị gbara ọsọ ọchụ. Etu the story ha dị na ha jere mmemme ruo ebe ahụ nwee misunderstanding and work involve mmadụ nwụọ. That particular families they involve gbara ọsọ gbana another village. You know why? Because the consequence of ịkwalụ ọbara just one person. Mana agbụrụ a na-egbu mmadụ bekasịa mmadụ ka agbụrụ ihe. Ị na-asị na agbụrụ ọtụtụ ndị mmadụ dị living into undercourse. Okay, I'm not here. Then the moral value this generation is so down. On our obi. So here na check one on the so-called civilization with Kenya. Agwazie gị n'ime cha mpụ n'ọtọ na gị thank you Jesus. Just baptize them really somehow. As soon as Jesus na gba onye gwara gị.
so ihe ndị mmadụ ji hapụ ọdịnala gwara na imejọ ara egbu adịna ihe ọbụla ime must come back to you adịghị ata ofe. So ndị ụka ọbịa abịa na-agwa ndị mmadụ na Jizọs anwụgode n'obe kwụ ụgwọ mmehie ọbụla ebere ọzọ n'ime ma. So ndị mmadụ chọrọ ụzọ dị mfe wee sobezie nke ndị ụka ọbịa maka na agwa ha na ọwụna ọdịka ndị ka imechaa fada na igburu mmadụ imere nke a mecha ihe niile ahụ sị oke gwape nna na eluigwe weriri ekele mmadụ gwere jee mere masị 1 week ka Chineke ji ike na gbaghara gị mee n'afa nna ọkụ aka na ihe o ji eme confession ekwu onye ọda abata jos ihe ya mere nnọọ ọdụ ka agbagharago gị. So ịfụrụ ya ndị Pentikọst ya asị ụzọ ọ na-abịa Jizọs thank you Jesus thank you Jesus ma accepted you na mmehie abụla ikwelu. So ịfụrụ ebe mpụ nụtụ wee bido na ihe na-ekwe nachighị azụ ahụ ka i wee ghọta ebe mpụ niile imere jide aka gị n'ime onwe gị eziokwu mmadụ gwara onwe ka ya banye n'ime onwe gị chọpụtagasịa mpụ na ọtọnọ niile ahụ imelụ in the past mgbe ị nọ n'ụka ọbịa. Yes, you must do restitution. Ị ga-eme reparation ihe niile anwa ka iwe na ọdụma niile anwa ndị agha imejọrọ ka iwe dajụọ maka na asị na a na-eji ajọ omume nke ndị bụ nna lụta agbụrụ ha nke ịnọ. Gaa gụọ Hosea 4:6 ọsị ihe eji ekwe otu akwụkwọ ndị ụka ọbịa abụrụ na ọkarịrị akwụkwọ ndị nsọ ndị ọzọ mana ọ kasịrị ihe ma wee mara ya atụ maka na a na-egosi nwata agwọ n'ikpe okwute a na-emetụrụ ya aka maka na agwọ n'okwute. Hosea 4:6 na my people are suffering because of ignorance and lack of vision. So all lack of ignorance ya ka iji tiche aka n'ihe ọtọ n'onye na-ata ahụhụ ya n'ụta. So you must pay up your debt. Now mgbe ị bataziri n'ọdịnala ihe izi ịgbanyere ime ije gba afọ onye ụwa forgetting that your path has been clouded. Mpụ na ọtọ na anyị mere emego gị bụrụ onye echiri unyi ịbụrụ onye ikpe ma ịbụrụ onye bụ ọtọ nọ n'ahụ chi onye ụwa gị na-ezozi ezo ya gaidara njere is hiding maka n'ihi na itere ule. Mpụ na ọtọ na anyị mere maka na asị na nwanne onye na-agba aja egwu ọkụ ikwe na-apịa. So mgbe niile anyị na-eme mpụ na ọtọ na ọchị onye ụwa gị daidere o wutere ya so is hiding. So mgbe ahụ ị batara ọdịnala ihe izi ebe ụzọ si n'ime akpa afọ onye ụwa a na-abịa ọ na-ahaị ọ bata ụfọdụ nwere ike ịsị na ihe eji sị gị ga-emeri ya abụrụ onye ahụ ife isi o nwere ndị megide nkịta dị confused ha nọ stagnant fat ike agwụgwọ na eme ka ọsọ ya mpụ na ọtọ niile o mere ọsara otu ọkpụrụ alụ ma abọshọn ma ihe niile mmekọta niile o mere ihe niile aka nọ bụrụ apịtị yarị ya n'ahụ. Chi onye ụwa ya na-ezo ụfọdụ chi onye ụwa ha gbanagori na arụsịrị ụfọdụ gbanakwa ebe sọrọ ha utu mmụọ ha na ha so na onye agọzi ka nwa enwe nne na nwa enwe nna nwa ọzọ mmụọ na-echekwa ya na mmụọ maka chi onye ụwa ga-egbu ya third eyes kwesịrị ịbụ ịda afụ ife ịda afụ ịdị afụ anụ onye nwa bụ onye na-ebu ụzọ eprotect gị. Jee wọchị ya vidio nkụziri ebe gbasara the importance of onye ụwa ya gaje na njem maka na ndị Igbo tụrụ isi na chi onye adịghị n'izu isi na chi ya meaning if your chi does not support any evil plan against you you will grow old live long and grow gray hair. You know me. So ihe abụghị emeghị na chi ga-amaghị ndị Igbo tụrụ isi na onye bụrụ chi ụzọ ọ gbagbuo onwe ya n'ọsọ so your chi must be ahead of you leading you. Now ihe iji ata ahụhụ bụ na chi ga-anwa agbakọdogo gị azụ is so sad about your lifestyle. Now ihe izi kwesịrị ibu ụzọ mee abụrụgodu ije chọwa afịa because ịma na onwe adụrụ interested onwe ka mmadụ ga-esi kpasuo gị iwe bajụwa gị kere afa gị ya atụpụrụ ya ọnụ. You know why you are so angry with him. Onye enwe erugo to the rot iwe onye a na-etoju gị afọ ịma asa ihe ọ na-ajụ gị ya mgbe ị gaji na-awụ dibịa na-agba afa onye na-etu a ka chi onye ụwa ya pụta chi onye ụwa ya matụrụ ọdụ and ọ bụrụ na ịbụ dibịa nwere experience ya agbado n'afọ onye asị onye a na afọ ya na-ekochi gwagoro ihe ọ ga-edegodo mee ụzọ ya dị too dark mana ụfọdụ ya asị ịna ọ data onye ibi ego onye afọ onye owe gwara ya ọma afụcha ọfụma nwe ekesị ụlọ n'ikwu nne gị ma ọ nọ n'ikwu nna gị echikwa ibido ka n'isi nwanne echi bido nwa onye sị m na ya jere ebe mgbe nwa asị ya na ọbe nna ya onye nkọrọsị na ejere ebe nwa asị ya na ikwu nne ya onye nkọrọsị gbara asị ya na ya at the stage ọ dị confused at this point ọ dịgo tired of where to go
and with this onwe ọrụ mmụọ at the stage onwe ọgwụzi ka o bere iburu ya so at the stage if onye nwere progress because all the year was stagnant. So to avoid such situation, we will tell the simple method gathering is. Magande man kuzi manande ji homo atu we na ko ihe mari. So yi ga eme uzo megoro one haba fodo. Makana na happy is go wali ka aju. Yi ji ga eme uzo megoro gbagoro general afa. Si gbala ga afa gbalo gere ebe mmiri na amagisi. Makana oburo mmadụ bi ụlọ ọgwụ ihe dọkịta ga-eme ozi ga nchara ala ka agbagoro ebe nsogbu si so ọ bụrụ ebe asị dọkịta ya kwugoro okwu kọrọ sickness ị na-aya ya kpọrọ aha sickness ị na-aya n'inwere ọsọ ọ bụrụ na ka dọkịta ebudome ya ebudome edegoro labụ dialysis a ga-egosisi ihe bụ ihe niile nwezi ndị ya akpa afọ akpọ nkwara ndị nkwara other symptoms enwekwara ike fọdakwa investigation so n'ihe izi a ga-ebu ụzọ megoro ịgba afa black spiritual lab so agbazie afọ ahụ ga-erevilu ihe ebe mpịawa azụ bụsi one afọ nwere ike irevilu na mpụ na ọtọrọ imere na-enwere alụ imetala onwe gị agwara gị na alụ ụzọ ịtọ enwere alụ imetala onwe gị yes site n'iji na-ewute nwunye mmadụ ejekwa ọgwụ ka igbuo mmadụ ịdị na-ewute nwanne gị ụmụ ihe ndị agba alụ imetala onwe gị ihe ndị agba alụ imetala nwa alụ na ụchụ otu imetara otu mmadụ gbara gị yes enwere otu mmadụ gbara gị casting spell yes to pull you down enwekwaziri otu mmụọ gbara gị for not doing the right thing so ihe niile ndị a bụ ihe a ga clean up the mess in the first one ọ bụrụ na agbagide ahụ kpata na otu nwere ihe ị na-alụ ọnwụrụ ọmụmụ mgbata otu n'afọ nwere ihe a na-alụ na-abụghị mkpụrụ okwu maka otu yes so maka na ọ bụrụ nwatakịrị bụ ka ọ sịrị nsị n'ahụ ịkpọrọ ya na-abịa ka ị bịa yọọ mmadụ biko ihe ebugoro dọkịrị ọ bụ onye enwe ike wee digoro mmiri n'anya so a ga-egbu ụdọ sọ ụmụ otu egbu ụdọ sagoro otu then asịazie otu anwa amalụzie kelu ihe ọnọdụ gị na chi gị ji eso eso mgbe ahụ a sịgoro otu chi ga-enwe ike ịsacha otu ahụ ihe ọ pụtara ọ bụrụ na anyị nwa na-agwa arụ n'ọịsa ahụ na sị imego ihe ndị a from today a na-arụ ọrụ a na ime dị na-esi utu nwanne gị n'ime ejekwuzi nwunye mmadụ ihe ndị na-abụ alụ imerụ akpụchara ya must never do it again ọ bụ ya abụrụ kọndishọn ọ ihe ị na-emere ihu aja so dada a na-ekwu ya n'ime eme ya ọzọ ọ bụrụ na etinọsi ọzọ jebe ya abụrụ kọndishọn ndị ụka so ị ga-adịgoro shọn ihe a na imere ihe ndị a na-amaghị ama wee kwezie nkwa na taa ịmalụgo na ihe ndị a mụ sacrilege n'ime eme ya ọzọ that was the first step if not nothing so ọ bụrụ na imegoro that ebe ahụ ihe ebidogoro chi ya wee fụ ribọs mgbe a maziri emesigoro nke anwa ihe ije na-eme ndị mmadụ kọleji kwuo ime ihe akpọrọ alignment ifidi echi gị akpọrọ mmadụ afa because at this point chi gị mana onye ọ bụ chi gị mana ọ ga-ezo ezo maka ihe mpụ na ọtọ n'ọhịa imekọtagoro mgbe gburugburu na ihe chi gị chọziri imewu afta ka ị sachara ụchụ iwe werezie ọgụkọ were ihe ndị ọzọ gacha ya eri mesara aka na-akpọrịchi onye ụwa m ebe ọ bụla ị nọ ịbụ nwoke bụ nwaanyị si n'ikwu nne m si n'ikwu nna m gị na ikenga gị maka na enwere mmụọ sochi gị mmụọ sochi gị bụ ikenga ọdịwọtazi wọta ikenga chi gị represent onye mata na akpọta ochi mmadụ n'obesi ihe afọ ikenga chi ya that ikenga represent spiritual forces soja bụ chi gị onye mata ụfọdụ ndị mmadụ bịa na-ekewe ya si fidi eche iche fidi onye ụwa iche asị ndị mmadụ why splitting it so ihe emewu chi onye ụwa kpọkọta ọnụ feed them together dibịa ọnụ na-agwa gị feed echi onye chi gị iche feed onye ụwa gị iche ihe ọ chọrọ ịda agwụ ụzọ ego na kebe eziụka na-agwa gị pọket iko na target ifeed cha chi gị ịbụka feed onye ụwa gị is stubborn they are one unit they work in harmony so why splitting it ana m achịkwa gị tụọ ga-esitere gị isi and etu a ka mụnwa gị besi eme and it worked for me and etu a ka ọdịnala Igbo si kọwa ya mana ndị mmadụ bụtazi nwere ike bịa na-ekewe ya ka e werata gị ego so chi onye ụwa chi ya nwa na ikenga chi gị so ị na-efiri chi onye ụwa m na ikenga gị na ikenga ya na mmụọ niile ya na chi bụ so ọ mmiri ọ arụsị n'ụlọ niile ka ị na-efiri taa okwu i kwuru n'ọnụ ka mmụọ na-anụ dọkịta ahụ ndị mmadụ chọrọ ego akpa ga ahụ
ihe ikwu nọ ka mmụọ etu a ka si efe chi onye ụwa m taa. I don't feed them separate. Yes, ife idicha chi onye ụwa ahụ mgbe ahụ ị na-eme chi onye ụwa ga asụrụ nka sị na onwere onye kpọrọ afa isi onye ọbụla ọ bụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe adịgbe mba agwara m ọnụ ihe ọbụla na-eme na-etinye n'aha Chukwu okike itinye n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ọbụla m chi onye ụwa onye na-etu ala ihe ọmụwa Ogbuefi Eze-Ana onye ọbụla chi onye ụwa Ogbuefi Eze-Ana Ugochi biko gbadata n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile gị na ike nga gị na mmụọ niile gị na-asụ ime ha anya etu a na ire person will come ịgwa ha ụnụ azọ na onye bụ chi onye ụwa gị ka ị na-akpọ. In spiritual realm enwere harmony, enwere obedience. Ọ bụrụ ihe a na-eme n'ụwa kịta no ikwu ha anya etu a if na the right person will come. Chi ga-anwa na-ezobo ezo will come because he summoned their chi ga-anwa n'aha Chukwu okike. Onwere ndị si nwaanyị na ọrụ aza eziokwu nọ na ana m agwa ndị mmadụ ọ bụrụ na eze nwaanyị na eze ụmụ nwaanyị a na-eme ọdịnala yes ọ bụrụ na nwoke bịara were ọkụ anyị nwoke a n'aka ya jide n'aka ya ọ bụ ọnwụ na ọgwụ jide obi si nwere agwa ihe ọ na-ekwu maka na ọ nwere uche onye ụwa ọnwụ ọchị onye ụwa bụ onye eze n'ọzọ chiri ọzọ Eze-Ana gịwa nwaanyị ya wakpọtụrụ ya ịghọtara ya ọ will not listen to you. Yes, so that is the thing. Onye agbata na abịa n'ala Igbo nwere ọrụ mmụọ sie ike nwaanyị akwụ nwoke akwụ ọ bụrụ mmụọ niile ka ihe na-eme ihe abụ summoning and feeding n'aha Chukwu ịsọmọnụọ ya ọ bụrụ na ọ bịa ya na mmụọ niile na ya nọ igbuori ya anụ sie ite ọ bụrụ anyị nwa na-esi ite sie ite sie nye na chi mesikwa ịbịa mee saa agwa ya echere maka esi efe chi onye ụwa ya na my YouTube channel on my Facebook page ya ebe nkuzi how to feed ya chi onye ụwa by yourself. You can do it. I want to 70% of your spiritual work can be done by yourself. It's only 30 can be by login. Can be by Odibia. Only go the kind. Makodo will go back all here. Kaofu. So he can measure Mama Dibia was a Ochono Waga, that Biafra can watch that. About Ochono Waga. Get a Chono Waga making her alignment. Get me out the good. If we get at that point, a Chono Waga is to see. I want to dig at our ị na-agba afa ịfụ na mmụọ ọbara chụọ onye ụwa ebido kwuo okwu na-agwa gị na onye nwa bụ onye na-etu ịfụ ya chụọ onye ụwa onye a gorie osie so ị na-agbazi ọ bụrụ na emecha alignment ya that first one akpọ quality alignment all feeding of ya chi mana onwere onye kpara afa allow in the spiritual realm the ordinance in the spiritual realm to take its course the right person will come and after gbaa gị na-emechara udo ịkpọrọ ya afa mana ọ gwara onye bụ onye ọnọdụ ụwa nwere ihe iji afọ eme ka mmadụ atụ ọ bụrụ na ị nọ ebe a o wee bụrụ na asịrị parents niile nwa ha na-agwa akwụkwọ na skuul bịa ọ bụ na na-eme mebi a na-eme graduation ewee kpọọ lesi etu mbụ aha Igbo mbụ Chukwu nọnyere m enwe na mbụ ewee kpọọ aha nwa m wee sị kọrọ onye bụ nna Chukwu Ebuka enwe na ya gbagotara steji ma agbagota ka ma ya agbagota you know why if you go ya agbagota ihe ga-eje gbagota abụrụ ọ bụrụ afa ka akpọ mana akwara afa nwa ọkwa eziokwu etu a ọ dị iwere ga ana ọka agwọ nie nsichi onye ụwa Chukwu nọnyere m enwe na m onye nwuchi onye ụwa ya n'aha Chukwu okike kekwa ime ihe gbadata ya gbadata anyị kpọrọ ya afa direct mana ịkpọgo the market ya ihe ya mere ọrụ ọma na ọnya ka ị na-akpọ ịghọtara ya ọ ya bịa ịkpọcha ịkpọ onye obodo ọgwụ na mụ nwa Chukwu nọnyere m enwe na m onye ogbe ezumere oraifite na ọgwụ awụcha onye ụwa nọ ka m na-akpọ ọ bịa na onwe straight and gị na-emecha that alignment ike ọ that singular act imego peace of union with ya chi akwụdogoro gị subsequently onwezie mgbe ọbụla achọziri ịgba afa gbawazi afọ onye ụwa maka gị na chi gị adịgo n'udo chi gị na-esogharịzi gị a na-awụzi afa chi gị a na-ekwu na ọkpọrọ nye nwagbo okeke ịgba anụsị na onye ọnọdụ enweta the right person nkwụchapụ ya taata etu na edeme ọzọ ọgbazie ya afọ ịbịakwa gwagwa m natịrị so onye na-achịkwa ha bugoro afọ ahụ afọ ahụ bụrụ ịdịghị mkpa ọ nwere ndị ya sị bụ ndị imecha alignment ya nwa chi onye ụwa ga-adọpụta gị na nlọ ịmara o nwere ndị nwere special gift yes ọ dipendịrị ihe so gị na ihe so onye abụrụ ofu
o nwere ndị bụ jos na ha mere alignment onwe onye ha gbara afa na alaba ndị ha n'ụlọ chi onye ha bịakwute ha ịghọtara ya o nwere ebe ụtọ ọkpọrọ gị afa na ya bụ nna mụtara nna gị ma ọ na ya bụ nna nne gị na onye o nwere ebe ọbụla mbọsị ụbọchị ahụ gafere eto o nwere ike nye ofu gị ido mbọsị ụsara aka gị o nwere ike ọ na-etinye na iteta ọ bụghị n'ido ka mmadụ gwa gị na onye ịghọtara ya denụ mana ndịka ọzọ nwere imesịa ya ịchọkwuo igbo oruchi anụ gwachi si ya na onye ọbụla bụchi ọnwụ na aja onye ma bụchi onye ụwa gị ya bịakwute gị na nlọ ihe ikwu nọ ka mmụọ na-anụ mana ime emie ị bịagoro n'ọsị gbagoro gị ahụ onye nọrụ ụwa si gbagoro gị ahụ onye nọrụ ụwa den ọ nwara agbara ahụ onye nọrụ ụwa ya nọ interested ịghọtara ya so ihe a abụghị ihe dị mkpa nke ọ bụrụ na ị kpọrọ ahụ onye nọrụ ụwa na-akpọpụchi onye ụwa gị ọ ga-asa gị ọ na-anụ so ihe a ji m n'aka na ịghọtara ihe m kụziri na agba nke abụọ n'ụbọchị taa ka anyị na-eweta n'isi njedebe na ihe mkwụrụ okwu ịbata n'ọdịnala gbagoro afa gbara ihe na-eme gị ịghara anyịcha wụchiyachi nerezie ma ndị amụsọ na ihe ụzọ ma ihe ndị ọzọ ala anyị gbazie ya asa with other ya spiritual associates ọ bụrụ ndị otu gị ịchụpụrụ ha aga ndị ọgbọ na-ewetara uke ịchụpụrụ asatụwasịa ndị a niile maka onye kwụ ụgwọ oji nwere onwe ọkwa ndị nwere ego iji arụ ihe ndị a tinye onu ọma maka na onye ọma ka ejire ji aga n'obu ihe ndị a ndị kwesịrị ime nke ọkwara ọsọ na ọ bụrụ na agbasịara gị afa ọ bụrụ na ị nwere ihe ebe ihe eji were rụọ ọrụ dị n'ụzọ gị ịkwa wọchị ebido ebe nkụziri ihe onye agbara afa mana o nwere ego ọ ga-eji rụọ ihe o nwere ike ime ka udo obi wee dị ego dịzie ọkwụgwọ ụgwọ ji maka na onye kwụ ụgwọ ji onwere onwe ya ị na-enecha vidiyo ihe ị ga-eme wee tụsara ya ndị enyi gị echefukwana n'ụbọchị ọnwa anyị agwụkwa na first na anyị ga-elotakwa mmadụ ole ma ole nwekwa ndị friends our top fans to be our top fans comment on our lectures our topics then share our videos to your friends to your fans and to the groups ya gazie nọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe onye ike niile si aka ya abịa ekwe m okwu ngozi n'isi ndị niile ka ha rabụ ndị niile nọ under the influence of my voice right now si na ihe ọma ga-emere ha si ndị niile ka ha rabụ ndị niile nọ n'ọnọdụ ihe mgbu maọbụ ndị nọ n'ọnọdụ ejeje anana maọbụ ndị nọ n'ọnọdụ ihe ịgbagharị si na amara Chukwu okike nke pụrụ ime ihe niile si na nkụzi anyị kụziri ụbọchị taa let them receive help let them be favored let them be liberated n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie nụ ma ọfọ ka ọ dịkwa n'ụdị oge anyị chi niile by 9 o'clock